niile. Happy Easter to every one of us. Ị mara na this Easter ị ga-ahụ mma, kụpụrụ Chineke aka. Kụọrọ ya aka, abụla eri abụọ. Kụọrọ ya aka, sị ya na ọ gbalịala. Ọ ya ka ọ wụrụ ya. Today, ọwụwa burial ka anyị gbakọtara, thank God. Because all this while, burial, burial, every day, burial, burial. But I thank God for the children of our parents who deem it necessary to celebrate their parents while alive. This is me in disguise. Oh, yeah, we have not like me. So ana m anabata onye ọbụla na-asị unu nnọọ, all the distinguished ladies and gentlemen in the house, ana m asị unu nnọọ. Obere oge ka m nọrọ ọdụ wee leruo anya mara onye m ga-ekele na. In fact, everybody is being killed. And my brother here, my younger brother, my small brother, my junior brother. You get, come on, stop that nonsense. Huh? I like how you're junior brother. Eléyìí wo? Okay, my Odogwu brother. You're what? Odogwu brother. Ọkwa ụka. Kedu obere nwa nya? There's a one, you're not one trotto. Kedu obere nwa na-ala enyi ọgwa nka? Eh? Nne m na-esi oche ezipụ imi fiam. Lekwe gị. Ambanshi. Lekwe lekwe nwa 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 gị. Damn you. Say, somebody say, "Damn you." And as soon as you damn me, unu na-asị m damn me. Unu enweghị ike, a lot of mmadụ si shebe oshi bịa here. Na-agwa unu na mmụ junior brother. Are you not? I'm going to, no, let's forget about height. Unu onye onye tọrọ. No, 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 no. Forget about height. Forget about size. Hey. Forget about height. Enweghị ihe eji height eme. Ọsụ. Most of ndị toro ogologo awụcha n'ọhịa, but just mụ na onye onye toro Ọsụ. sụwa gị ọnụ. Very soon, I'm becoming an ancestor. Very soon, gị na-akọ. Ọ bụrụ na otu ọ ga-adị na ndụ, ị ga-were ancestor. Ị ga-awụ ancestor, tie na amen. Tie na amen. Obido igwe agbala gị nkịtị. Obodo igwe bụrụ nkịtị. Ndị eluigwe agbala gị nkịtị. Ọ bụ ya ka ọ bụ ya. Yeah, that's my junior brother. Mba, ekwule ihe ahụ, ọ na-ewe m iwe. Ekwule si m ije junior brother. Eléyìí wò ó ti. Chineke mee, onye ji, excuse me, onye ji 5 years ọ ma na ọ nọghị. Hey. 5 years. Ekwe ga-asị ụgụrụ na-apụ ọkụ. Shukru gịnị imekekwere gịnị nye ọchị n'oge. Ihe ikwuge na ọ dịkwa m very surprising. So the very soon. Ọdụmẹjẹ, ọwụ na atọhụ gị. No, no, come outside. Ọwụ atọhụ gị. No, say the truth, atọhụ gị. Ọ dịkwa na beard na height. Everything na kwe kwe ndụndụ. Ọ bụrụ na ma PS mara height. Eji PS aga ebe. Obido igwe agbala gị n'ọrụ. Eh? Ndị nne m ama. Ee, ha kpọrọ anyị si n'ọnụ. Ọ na-ekwupụ na ụka ka anyị mara na ọnwa n'ụlọ nọ ya. Ndị nne m ama. Ọ sị gị Chorus anyị chenjiela. Chorus change kwere. Ndị orange na ndị blue abụrụ the same color. Chere chere ka anyị mee ya one after the other. Anyị gaa na ndị orange. Ndị nne mama. Okay. Chukwu bụ ike ha. Ike owusikwe. Ọwọ́ ndị ọwọ́ ugegbe ezinụlọ. Echenjele. Eche ugegbe akụ akụ na Ihe ihe. esiela ike. Ọwụzi apụziere ha. Ọwụzi ugbu a na onye ọbụla ruru ntị atụkwasịzie Chineke n'aka. Ọwụzi Chukwu bụ ike anyị. Anyị try godu ndị Anyị anyị tara ya na ndị sky blue. Ndị nne mama. Ọgwụ otu moto. The thing awọla national. Otu moto bụ ha. Awọla national. Ndị royal blue. Royal blue. Eh. Okay, lọji ka anyị jụọ na. Ndị nne, ndị nne, mama. Ndị okay. Ezinne bụ ihe, Ndị ezinne a bụ ka ihe. nọ na Old Testament. Yes, this is Old Testament. This is New Testament. Then this is ancient and modern. Ancient and modern. Yes, ọ ga-azụ agazi. Okay, fine. Anyị ahụ na ndị nne. Ka anyị gagodo ndị nna. Ndị nna. Ehe, ebe a ka nsogbu na-abịa. Ebe a ka nsogbu. Ka anyị kpọchigodo. Let's go. Ndị nna. Papa. Papa. Eleka unu tọmụ gị, eleka wee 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 wee. A ga-akọrọ ya together ka ebe a na ndị nna so. Biko ndị nna, agwụnụrụ ọta nchite nke ndị nne ya atọ ụtọ. Chineke bụ ike anyị. Unu emenyela ihere, biko. Unu etikwala mmadụ na ihere. Ndị nna. Papa. Ọ sị gịnị? Hey, ọ sị ego ụgwọ ụlọ. Eleka wee ego ụgwọ ụlọ. Ihe m nọrọ wee ego ụgwọ ụlọ. Eleka ndị nna papa sị ego ụgwọ ụlọ. Ụlọ ihe m nụrụ. Oke, chere. Baịrị dị ka oshi na ntị m nọ gị. Ndị nna papa. Ọzọ dị ị ga-adị tụ ya kwụ ga abụ. Amarazi onye tọrọ ibe ya. Onye ọbụla akara ụgwọ ọcha. A na-enwe ndị si na ihe. Achọghị m inwe ihe a transfer wụ skirt. Saa ihe m ji bend okwu. Ịghọtara? Ngwa, anyị anaghị onye ka tọrọ ya na ka ọgụ m gaa azụ. Ehe. Daddy ọgwụ nwa na. Okay, daddy chọrọ ikwu okwu ka anyị gagodo ebe a. Lọchi, nọrọ ebe ahụ, tinye ya mic n'ọnụ ka m tinye ya Ka anyị mara ma ọ ga-ada. Ehe, ngwa, let's go. One to go. Ndị nna papa ideji ụlọ. Ideji ụlọ. Ọsị ego ụgwọ ụlọ ka ọ. Ihe m nụrụ wee ego ụgwọ ụlọ. Lọchi, pụtawa, pụtawa, Kedu ihe ị pụtawa. nụrụ? Pụtawa, eche, ịma ihe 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 na ihe nọ n'isi a dị too much. Ihe ya, anyị mara ihe ọ ga-asị. O nwere some ndị new fathers, young fathers, anyị mara ma. Anyị nwere young young Sị papa anyị tinye ego ụgwọ ụlọ. Elisa nọ na rice. Lọchi, ka anyị check n'oge na tabla. Yọla, ehe, ka anyị check na tabla. Ka anyị mara nke ha ga-eti. Yọla, ehe, ndị ga-esi ha bụ so many family problems. Ka anyị tinye ya ya. Ndị nna papa. Onye ga-eso? Onye ga-eso? Onye ga-eso? Eso ya bụ. Ego ịkwala. I'm single. Ebe ịrọ na ntị. Okay, ka anyị tinye ya ọzọ na. One to go. Ndị nna papa. Anyị kwuru ọnụ ihe ihe nọ na ihe discuss ka a na-awụ properties ndị abalị na akpọta and ihe abalị sị ihe discuss ka a na-awụ national assembly. Ka anyị kwuru honorable, ka anyị kwuru, ka anyị kwuru kelewe ha lere ugbo kelewe. Ị na-eme gị n'ahụ ya n'ọrụ ọchịchị malaria, typhoid plus two. Ee. Ị ga-agara ahụ. Ịsaba ọkụ elu nwanyị ọrụ. Just ọ bụrụ na ịchọrọ ndị ahụ akwụ na aga, just kpọlite ya ka ama na ya ga just ọgụrụ 5 minutes. Biko, ndị na-eme ndị mmadụ ndị Sabụ ndị na-eke mmanya. Ụnụ ala ebe n'anya n'ihe odi mmanya unu ga-eri. Ọ bụghị na alcohol na nke alcohol nke ya ncha ya ka moto ọsọ were kii ha mere ha start. Ọmị, ebe mesa, ọmị, onye na-eme mesa dị bọ. All right. While you are eating and drinking, I would like for cultural display. Azal now. Azal now. Azal now. Azal now. The struggle. Ah! The suffer is real.